otu dị n'Jesu tata ụka nke anọ n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ n'arụ ụka Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụma tata na ndị nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, Celestine Njọkụ na ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọ ngọzi Chineke akpara ya n'isi Fidelia Njọkụ oge ugbu a ọ na-elote mgbe eji were mmụọ ya wee na-ayọ ka Chineke ihe ọma niile ya na onwe ya bụ n'obi ka o meere ya. Filomena Ọkpala na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche na-ayọkwa amara ya na odudu ya n'isi Filomena Ọkpala na Felicia Nwachukwu ndị na-elotekwa mgbe eji were mmụọ ha wee na-ayọkwa ihe niile ha bụ n'obi ka Chineke gọziere ha ya. Chimezie na Helen duru ihe sie na ayọ maka Johnny Moses ọdịmma ezinụlọ ya niile ngọzi Chineke na-ekene ya n'arọ nke 2023 wee na-ayọkwa ka o duru ha na-aga ọfụma. Teresa Chukwuani na-enyekwa Chineke ekene na-ayọ ngọzi Chineke amara ya nke ka nke ha kenere ihe n'arọ nke 2023 wee na-ayọkwa n'arọ nke 2024 ka ọ na-echekwaba ha na-agọzi ha na-edu ha. Josephine Obieje na-enye Chineke ekene n'isi grandchildren ya niile ndị nke amụ n'ọnwa nke Jenụwarị: Chukwuebuka Obieje, Chetachukwu Obieje, Ezinna Obieje, Osisọchukwu Obieje na-ayọ ka amara Chineke ngọzi na odudu ya bịakwasị n'isi ha duru ha na-aga. Ezinụlọ Odim na-enye Chineke ekene maka amara ya na-arọ ọkụ nke anụ ha banyere na-ekele ka ha si wee jee nata na-ayọkwa ngọzi ya odudu ya na amara ya n'arọ nke 2024. Damian Jesinta Enwere na-enyekwa Chineke ekene maka nchekwaba ya na odudu ya n'arọ 2023 wee na-ayọkwa ngọzi Chineke amara ya n'arọ nke abanyere 2024. Ịma ike bụrụ na ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Chetachukwu Obieje onye nke mere mmemme mgbe eji were mụọ ya. Ezinụlọ Osuji na-ayọ maka inye Fidel na Ihunne Osuji na ezinụlọ ha niile bụ n'obi. Chinyere Ọnụgha na-ayọ ka nwanne ya nwoke osi na-akpọ ya ka Chineke mee ka osi na ya pụta wee na-ekelekwa Chineke maka ọdịmma ya n'arọ nke 2023 na-ayọkwa ọdịmma ama ngọzi ya na amara ya ka ọ dịrị na-aga n'arọ 2024. Frank na n'ụzọ Okoye na-asị happy birthday n'isi Uche Adenaike, Akọnam Okoye, Isaac Ekweọgụ, Adaobi na Adaobi Udeze na-ayọkwa ngọzi ya amara ya na odudu ya oge ugbu a ha na-eleta mgbe eji were mụọ ha. Cosmas na Etel Emenogu na-enyekwa Chineke ekele maka Johnny Moses nke ha jiri wee nata n'ịkwanyere nwanne Cosmas onye nke rapụ n'arọ gara aga
na-ekenekwa Chineke n'ụzọ pụrụ iche ka ihe niile si gaa nke ọma. Ịma ike bụrụ na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Obinna Nwana, Chikamde Nwana, ka o si Sọchukwu Ichoku na Remonda Ibekilo ndị a niile ndị na-elota mgbe eji were mụọ ha. O si ụfọdụ na ụmụ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche na-ayọ ngọzi Chineke amara ya na n'isi Stella Ụfọndụ, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Nọnye Ọgamaka na-ayọ maka ihe o bu n'obi ya na ụmụ ya bu n'obi. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka ihe na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Ezinụlọ Ọba na-ayọ maka mkpụrụ obi Teresa Nwadinume Ọba. Fidel na Ihunnosi na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Duru na Felicia Osuji. Mberu na Ego Mmeje na-ayọ maka mkpụrụ obi George Ọnwasanya. Ndị Hirizo na-ayọ maka mkpụrụ obi onye otu ha George Ọnwasanya. Ezinụlọ Amadi Iro na Ojuma na-ayọ maka mkpụrụ obi Chuka Ojuma. Teresa Chukwuani na-ayọ maka mkpụrụ obi Maurice Chukwuani, Jude Sunday Chukwuani na ndị niile nwụrụ anwụ na ezinụlọ Chukwuani. Reginald Ifeyinwa Eze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Anthony Obili Okeke. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Ifeyinwa Emecheta na ụmụ ya na-ayọ maka mkpụrụ obi dị ya Okechukwu Emecheta, onye nke rapụrụ Arizo gara aga a na-elota. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Maslenus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ soro ndị kwaya were aṅụrị n'okwukwe tiekọta ọnụ na ukwe. Hymn number 52, Cry 2.
biko yo onye nwe Chevrolet HTWU 254 ụnọ anụ adị n'aka nne anyị onye aha paakị chiri ebe ndị bi esi apụta na ha chọrọ ịpụta ozugbo onye nwe moto ama biko ka ị pụọ ozugbo ka ibu ihe Chevrolet HTWU 254. Thank you. Apology. Zodero. Watorela mnakari ni mnakari. Mwana apology.
Jinwenu Chineke anyị biko nyere anyị aka ka anyị were obi anyị niile na-efe gị ka anyị hụkwa mmadụ ibe anyị n'anya otu isi hụ ha n'anya anyị na-arịọ ihe ndị a site na ịmanye anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na chi eze bikọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa n'ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Moses gwara ndị mmadụ ahụ sị, onye nwe anyị Chineke unu ga-eme ka onye amụma dịka mụ onwe m bilite n'etiti unu. Ọ bụ ya ka unu ga-egere ntị. Ọ bụ ihe a kpọmkwem ka unu rịọrọ onye nwe anyị Chineke unu na Horeb n'ụbọchị nzukọ ahụ mgbe unu sịrị, ka anyị gharakwa ịrụ ọrụ Chineke anyị ọzọ, ka anyị gharakwa ịhụ nnukwu ahụ ọzọ, n'ihi na anyị nụ ya ọzọ maọbụ hụ ya ọzọ anyị ga-ahụ. Onye nwe anyị wee gwa m, ha rọtara ya, aga m esi n'etiti ha kulitere ha onye amụma dịka gị onwe gị. Ọ ga-agwacha ha ihe dum m tiri ya n'iwu. Enwe onye ọbụla jụrụ ige ntị n'okwu m ọ na-ekwu n'aha m, ọ bụ mụ onwe m ga-eme ka onye ahụ zaa m azịza ya. Ma onye amụma ọbụla ga-eji akara obi ya zie ozi na-ezighị n'aha m maọbụ kwuo okwu n'aha chi ọzọ, onye amụma ahụ ga-ahụ. Okwu nke Osegburu. Dịka n'ụbọchị Masa n'ime ọzara, ebe nna unu ha leghara ha buru ụzọ kwụọ aka ọrụ ma bịakwa ile ha azịza.
Ihe ọgụgụ ewetara n'akụkọ ozi mbụ Pọl dị Asọ degara ndị Kọrint. Ma ana m achọ ka unu ghara ichegbu ọnwụ unu banyere ihe nke ụwa. Onye na-enweghị nwunye na-echegbu onwe ya karịa maka ọrụ nke Onyenwe anyị. Otu ọ ga-esi mee ihe ga-atọ Onyenwe anyị ụtọ. Ma onye nwere nwunye na-echegbukarị onwe ya maka ihe nke ụwa. Otu ọ ga-esi mee ihe ga-atọ nwunye ya ụtọ. N'ihi nke a, mkpa ya kewara ụzọ abụọ. Ma nwanyị na-enweghị di ma ọ bụ nwa agbọghọ na-enweghị di na-echegbukarị onwe ya maka ọrụ nke Onyenwe anyị. Otu ọ ga-esi dị nsọ n'ime mmụọ na anụ ahụ. Ma nwanyị nwere di na-echegbukarị onwe ya maka ihe nke ụwa. Otu ọ ga-esi mee ihe ga-atọ di ya ụtọ. Ana m ekwu nke a maka ọdịmma unu. Ọ bụghị abụ ka m na-eke unu, kama ana m achọ ka unu mee ihe dị mma na nke kwesịrị ekwesị, ka unu wee nye ọnwụ unu n'ijere Onyenwe anyị ozi na-enweghị uche mgbasasị. Ọgụ nke osterụwa
n'ụbọchị izu ike sonụ, Jesu banyere n'ụlọ nzukọ ha na-akụzi ihe. Ụzọ o si akụzi nkụzi wee tụ ndị niile nụrụ olu ya n'anya, n'ihi na ọ na-eti ha ihe ka onye nwere ike, ọ bụghị dị ka ndị ode akwụkwọ. Mgbe Jesu kpụ okwu n'ọnụ, otu nwoke nwere mmụọ ọjọọ batara na ụlọ nzukọ ahụ wee tie mkpu sị, Jesu onye Nazaret, gịnị ka anyị na gị nwekọrọ? Ị bịara ebe a ịla anyị n'iyi? Ama m onye ị bụ onye nsọ nke Chineke. Jesu wee kpọja ya sị, chie ọnụ gị, sikwa n'ime ya pụta. Mmụọ ọjọọ ahụ wee setịa anya, tikwa mkpu n'olu ike, wee si n'ime ya pụta. Ọrụ ebube a wee ju mmadụ niile anya, nke mere na ha malitere ịjụrịta ibe ha sị, gịnị bụ nke? Ọ bụ ozizi ọhụrụ. Nwoke a nwere ike ọbụla inye ndị mmụọ ọjọọ iwu, ha na-anụkwa ya ntị, ha na-aṅakwa ya ntị. Ngwa ngwa akụkọ banyere ya wee gbasaa n'ebe niile n'ala dum dị Galili gburugburu. Oziọma kụziere ụwa. Supaya oziọma nke a nata mgbaghara njọ. Amen. Ịmara na obiọma dị gị taa n'ịnọ n'ụlọ nsọ nke Chineke. Ngwa kpọrọ n'ụkwụ gị abụọ. Ọ bụrụ na ukwu adịghị gị mma nọdụ ala. Iche echiche gburugburu gị, chee echiche ka ndụ gị siri gaa, ọbụnadị n'izu ụka. O nwere otu ihe ị ga-ekete Chineke mere gị, ihe ọma o mere gị? O nwere ihe ị ga-echeta? Ngwa si n'ala ala obi gị kelewe ya maka ihe ahụ. Kelee ya, kelee ya, maka na ekele onye akịdị ọgbọtọ ọzọ. It's a time of thanksgiving. Make it a habit, make it a culture. Ikele Chukwu maka ịdị mma ya na afọ ọma ya. Ọ bụrụ na onwe ihe ị ga-echeta, cheta na ịdị ndụ taa, kelee ya. Mgbe e kekere Adam na anyị, ha dịka ndị ha bịara, Chukwu ewuru bunye anyị na edodeba. Saa ya bụ Chineke ndụ, ndụ bụkwa n'isi. Asịkwa gị na-enwe akụ, nwee ndụ, olileanya. Mana onye nwere akụ nwere ndụ, ihe niile nwere aghara dịba mgbe niile. Sọ ọ bụrụ na ị nwere ndụ, kedego Chukwu maka ya. Hapụzi ihe ndị ọzọ. Ọ sị ihe ndị ọzọ na-abụ Chukwu ga-abụ maka ya. Kede ya maka ife ọma ya na afọ ọma ya. Tell him, Lord, I thank you. I know every good thing I have coming from you. Thank you. This little time, use it to be grateful, to be thankful to him who has made it possible. He never had to do it all the time. Well, we didn't make a regard. I give you the word. I give you the word. So, wow.
The source of the power determines whether I will accept the power or not. Like all time, Father Jude Makela. All the more than I got a couple of words, Buru Noka. Father Jude, when he came in on the Jeburia, and maybe never. No, that you are one. One ọbụrụ na Father Jude saa ya na ebe na akafa ọ sị ya gịnị mebiri ya bụ bịa bịa mana ọ bụrụ na Father Jude si ya na abụ pastọ nke ebe a ọ pụtara na Father Jude nwere ike ikikere ịjụ ya ajụjụ ahụ ọ ga-asịzi ya o gbalebe ihe m na-eme ebe a ọ bụ ihe mere na ọtụtụ mgbe Jizọs chụpụ ajọ mmụọ ndị Juu na-egide ha jụọ ya sị ya olee ikikere na ike iji achụpụ ajọ mmụọ ka ebe o si abịa ka onye nyere gị ya ha na-ajụkarị Jizọs ajụjụ ahụ so ọ bụrụ na mmadụ ma onye na-ebu amụma ma ọ bụ onye na-agbasa ozi a na-ajụkarị ya ike a iji eme ya o si ebe abịa maka na ọdịka ụmụ siri mata n'obodo anyị bụ Naijiria na o nwere ọtụtụ ndị na-ebu amụma ike ha si ebe ọzọ na-abụ na Chineke bụ na and it determines
ana m anabata ihe anyị na-ekwu ma aga m nabata ya maka na nke ọbụla esi n'ebe Chineke were bịa ọwa adịgboroja tinye m ihe nke ọbụla esi n'ebe Chineke na ọbịa o nwere ka o si adị o nwere ọtụtụ ndị egboro ebubo na ike ha bịa ọrụ esi n'ebe Chineke na ọbịa anyị na-amara dịka akwụkwọ nsọ siri gwa anyị in John chapter 10 na ekwensu na-abịa ka o bibie ọla n'iyi ka o were zụtara mkpụrụ obi maka Chineke na-abịa ka o wee nye anyị ndụ ka anyị nwee ya n'uju so onye ọbụla dị ike Chineke were na-arụ ọrụ ka na-eme ihe ahụ Chineke kwuru bịa ka na-eme ihe ahụ Jizọs kwuru bịa mana onye ọbụla dị ike ekwensu were na-arụ ọrụ otu ihe ahụ nna nnukwu na-eme ka ya onwe ya ka na-eme ọ ga na-aga ka o sonarị mụrụ obi so ọ bụrụ na anyị ekwuo taa na ike na ikikere dị n'ime Jizọs ajụjụ ọzọ anyị ga-abụsi ike a na ikikere dị n'ime Jizọs o si ebe were na-abịa ọ bụ ajụjụ a ka a zara n'anya ọgụgụ nke mbụ n'ụbọchị taa in Deuteronomy chapter 18 from verse 15 to 20 mgbe Moses na-agwa ụmụ Izrel ọ sịrị ha na enweghị ihe Chineke kwuru ọ sị na ya ga-esi n'etiti ụlọ wee kpọlitere ụlọ onye amụma ga-adị ka m na ya ga-ewere okwu ya were tinye onye amụma ahụ n'ọnụ ka ọ ga-abụ okwu ahụ o were tinye onye amụma ahụ n'ọnụ abụrụ ihe ọ ga na-agwa ha na ọ bụrụ na ọ gwa ha ya na ha ga-ekwere ya ntị maka na okwu ahụ si n'ebe ya bụ were na-abịa amụma anyị kwuru n'ahịa ọgụgụ nke mbụ n'ebe Jizọs nọ ka e mezuru ya ọ bụ ihe mere na Jizọs na-akụzi nkụzi ọsị dịka Mozis si welie akwụ elu n'ime ọzara otu a ka a ga-esi welie nwa nke mmadụ elu ka ọ ga-abụ otu ahụ esiri lee anya na agwa ahụ ekonyere n'elu osisi n'ime ọzara wee nwee ndụ ka ọ bụ otu a ka ọ ga-esi onye ọbụla ga-ekwasịrị m anya ka m kụrụ n'elu obe o were nwee ndụ so arụma ya bụrụ n'ahịa ọgụgụ nke mbụ ebe emezuru ya bụ n'ebe Jizọs n'onwe ya nọ Jizọs ji arụ ọrụ n'ike nke dị n'ime ya na o si n'ebe Chukwu nọ were bịa n'ozi ọma taa ka Jizọs nọ na-akụzi nkụzi nwoke ajọ mmụọ ji batara n'ebe ọ na-akụzi nkụzi immediately na ọ batara ebe ahụ egwu ejide ya maka na gịnị ọ mụrụ ike ahụ ka ya ahụ na-amago na o nweghị ike ọzọ ekwensu na-ahụ egwu egosi ike Chineke o nweghị ike ọzọ na-eyi ije ekwensu o nweghị ike ọzọ na-eme ya na-ama jijiji o nweghị ike ọzọ na-abụ omewe belụsọ ike nke Chineke maka na ọ bụ ike Chineke karịrị ya anyị niile nọ nga ọ bụrụ na ewepụta ike Chukwu tinyere n'ime anyị debe ntị anyị niile dị ka aja n'ebe ekwensu amama na amama ọ bụrụ na ewepụta ike Chineke tinyere anyị n'ime dịka ụmụ ya I don't know whether you know, at the close of the one of the finest of the angels, Lucifer, very clever, is not flesh and blood, is spirit. Is more clever than all of us here, no matter what you think we have studied. More clever and more intelligent than all of us. Everyone who actually naked their mind, they go water. But also, when you naked their name, I ain't going to lose one young. So he knows more than you. Immediately walk out and get here. Hey, Jesus of Nazareth. Oh, Jesus of Nazareth. Keep the guy that you know. What are you from here? If I didn't like you, okay. I don't know what you only saw kitchen. Jesus has a pack mission. Cinema. You see that power, you see that authority. The money came, the kikera. That mission of that cinema or cinema. Mission or mission, cinema or cinema. When he calls, when he came in here, but those he take kitchen, Macaro also kitchen again, question.
dị otu ọ dị. He does not want us to know that this power and authority is effective. Ọjọ́ kan ní mata, ya mere o jere lụrụ obi ya were na-ekwu ya. O nwere otu ihe m sịrị m ajọ, ọ ajọ nwaanyị. Mgbe ndị ike mere ya, kedu ihe ị na-eji? Edeshọ, o nwere otu nwoke be anyị mma. Ihe ike mere ya ya ji amadị ọha. Mgbe ndị ike mepụrụ gị, kedu ihe ị na-eji? O nwere otu nwaanyị mma. Ihe ike mere ya eji bụ, who do you call? Because in that involuntary state, onye ma na ike dị n'ime ya ga ịzọpụta mgbe ebe ahụ onye ga-akpọ na-echeghị ya eche. Onye ma na ike dị n'ime ya ịzọpụta mgbe n'ọnọdụ ahụ na-echeghị ya eche onye ga-akpọ. Enwechara chọrọ ka anyị mata ya maka na ọ mara na ọ bụrụ na anyị mata ya na anyị ga-atọpụta ụmụ anyị n'akwụ ahụ kere anyị. Because when the Son of God sets you free, you are free indeed. Ọ bụrụ na Jizọs napụtara ndị ikikere nke ekwensu, ị nwere onwe gị. And when you read Hosea chapter 4 verse 6, also my people die for lack of knowledge. Ọtụtụ n'ime anyị na-anwụ n'atụ nke ime mmụọ anyị n'ihi na anyị adịghị aghọta na o nwere ike na ikikere nke dị n'ebe Jizọs nọ. Ọtụtụ n'ime anyị aghọtabeghị ma ọ bụkwa na ya aghọtara maka ya ejighị ya kpọrọ ihe na o nwere ike na ikikere dị n'ebe Jizọs nọ. Anyị ike na ikikere a si n'aka Chineke were na-abịa maka na ọ dara okiri gwa Mozis n'anya ọgụgụ nke bụ o dara ka o siri mezuo ya n'anya ọgụgụ ozi ọma anyị pụrụ taa. Anyị ekwetụ na onwe ya ejikwere n'aka ya mata na ama m na o nwere ikikere dị na ya dị n'onye ya. Otu onye otu nzuzo gwara otu fada ahụ bụ spiritual director and Bible senior seminary. Anyị gara na mbe ọ sị na onye otu nzuzo ahụ gwara ya sị na ọ bụrụ na ndị Katọlik maka ikikere dị n'oriri nsọ ha na-aga na ha amaghị ya kwuru mana hụ onwe ha dị ọda saa mara so anyị na-arịọ Chineke ka onye na-anyị aka taa mee obi anyị, mee isi anyị, mee amamihe anyị ka anyị si na mkpanye ihe a were pụta. Maka na amaghị ihe a bụga anyị na anyị amaghị ike na ikikere nke dị n'ebe Jizọs nọ. Ọ bụ ihe mere na ya adịghị akwụkwụ ya, anyị adịghị agafete ya nso. When you have the Paul also degara ndị Philippi chapter 2 verse 10, ọ sị that at the name of that Jesus every knee shall bow and every tongue confess that Jesus Christ is Lord. And that power does not expire. When you read Hebrews chapter 13 verse 8, also that Jesus Christ is the same yesterday, today, and forever. That same power, it does not expire. Mwana na yoni kima na jiye kwa ihe. Kedu ihe mere na ọtụtụ n'ime ahụ eziokwu na anyị na-abịa ụka mana anyị pụtara ọsoro daa na ha na-arụ regista ebe ọ dịghị ahụ ya na-ahụ ya n'ime ndụ anyị. Ọ makara anyị na mma anyị na Jizọs ka anyị ejiri ya kpọrọ ihe. Anyị na mma anyị na ya dị ka anyị na mma anyị na-ewepụta ndị polisi. You don't call 911 when there is peace around you. Where's your voice? You only call 911 when there is trouble. If we can have a proof to the call 911, but not the trouble around you. Even the police will wait for them. Even the police around your house, they can say, can the police who don't it? Because you only see the policeman or call him when there is trouble. Ọtụtụ n'ime anyị adịna mma anyị na Chineke, adịna mma anyị na Jizọs dịka adịna mma anyị na ndị polisi maka na mgbe anyị na-akpọpụ ya wee nsogbu na anyị mana mgbe anyị amụrụ n'ụwa enwe enyi gị mgbe ọ na-akpọ gị bụ mgbe ọ chere nata gị ihe mgbe ọ na-akpọ gị bụ mgbe ọ chere nata gị ihe mgbe ọbụla ọdọ nwe ihe ọ na-anata gị ọ ma mkpọ gị mgbe ọ na-akpọ gị mgbe ọ chere nata gị ihe ị ga-akpọ onye ahụ enyi? No, you are using me. You are using me. If you
even when there is nothing. Even some of the time, they just call you to say hi. I just want to know how you are. Oh, that is not mine, and Jesus was saying. I just was getting out there and I'm going to get that. Oh, no time can he is money can he get there, money can he get there, Jesus. Oh, you never know why I have all my child now. I'll say, oh, no, we are not watching our video. I'm not watching it now, and I say, we're not going to have an email. Yeah, more and more tired. You are not tired. They don't know. Oh, we need it. Boy, in our fire, boy, not only in a boy, he is always there for you. In Revelation chapter 3, verse 6, if you call me, I will enter. If never you are home or you are home, if you are warm, I will spit you out. Revelation chapter 3, verse 6, because I am knocking. If you open, I will enter. So when I related to you, I am with you to the end of time. No one related to me, the deny. I think I was never got Mamma, we are all man that are Moses, more than Papa, Narcissi, oh, I am Memorica, Watching, we are we get it out. I will go to Bogota, maybe we are tired of Vietnam. Tired of watching Ubian. We don't dare run.
na-aba maka ụmụnna anyị ndị nwoke na nwanyị ndị a kpọrọ ijere Chineke ozi n'ụzọ pụrụ iche n'ime nzukọ nsọ Kristi, ka ha were obi na-anụ ọkụ ihe nke Onyenwe anyị na-eje nzukọ nsọ n'ụwa ozi site n'ịdị nsọ nke ahụ na mkpụrụ obi anaghị arọ gị iwe. Maka ndị isi obodo ọkachasị n'obodo anyị bụ Naịjirịa na Amerịka, ka ha mepee ịhụnanya na ebere na-ahụ maka ọdịmma nke ndị ha na-ejere ozi anyị arịọghị ihu. Maka ndị na-eme ike na ndị na-alụ agha, ka Chineke wetara ha ngọzi nke udo anyị arịọghị iwe. Maka ụmụ akwụkwọ niile, ka ha mara ọrụ nke mmụta na gburugburu ebe nsogbu adịghị adịghị ọzọ. Maka ndị ọrịa na ndị nọ n'ute nke ọnwụ site n'arịrịọ nke ndị otu Kristi na-enwe mmetụta ebere Chineke, ka ndị otu ofufe anya bụ Sentiuri na-azọpụ Kristi site n'ijere ndị ogbenye ozi ka ndị arịọghị iwe. Maka ndị nwụrụ anwụ, ọkasị ndị Palestia, ka Chineke gazie nye ọnwụ
ha metụrụ n'obi ma site na ngọzi nke aja misa tata nye ha ezumike ebere anyị arụghị Number 262.
248. 248.
sị ara nke rie ya ọnụ niile ka ahụ ga-eduru nye maka unu. Otu ahụ o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke ma ọ na ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imeriime mmadụ nke were gbaghara njọ ga na-emenụ nke na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-ekwu ugbu a. Cheta nzukọ ga-ezuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gosi pope anyị bụ Francis na bishọp anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji ihe okwukwe were gaa n'ezumike nke ọma, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ịwụ gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta bụ ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkwa n'otu nke mmụọ nsọ, na-enyeghị Chukwu Nna gị ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ekele
Lee nwa atụrụ nke Chukwu ejimena Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị ahụ oriri nke nwa atụrụ Chineke. Hymn number 153. 153. Thank you.
ị na-eme ka anyị gbasi ike mgbe niile site n'enyemaka nzọpụta nke site n'oriri ahụ na ọbara nwa gị, mee ka ezigbo okwukwe na-abawanye mgbe niile n'ụwa site na Kristi inwenụ anyị. moto nke dọchiri ndị abịa n'aka nye ebe a ebe esi apụta ha akpọgoto trọk ọ bụ na eburugo mana ihe ijetere anyị ekwugo na-ekwu oge niile unu mara iwu dị n'obodo sọpụrụ obodo ụlọ ọbụla driveway ebe ọbụla a na-asọ nsọ ịpaki moto ọ bụrụ ọsọsọ mgbe ijere n'ụlọ ọrụ ibi ebe a nụọba ebe anyị na-agbakọ ebe ọbụla a na-asọ nsọ ya gbaa mbọ hụ na idobere iwu ahụ ịkachie ntị ha buru moto gị ya nwere onye ịtara ụta ịtaba onwe gị ụta. Anyị mara ọbịa tupu ebido ụka niile ihe niile a na-aga ndị mmadụ na-abịa asị m ji ịmakwa ọzọ mmasị na ahịa ya amarozi ọ bụrụ na eburu gị ihe ọ bụrụ ihe i ketere gị na Chineke kebezie nke ahụ ọ bụrụ anyị. Anyị ji oghere a wee na-ama ọkwa Black History Month Mass nke anyị bụ ofu ndị n'ime ya. Anyị na-eji ya na Cathedral. Ọ bụ February 10 ka a ga-eme ya 5 p.m. anyị wee na-edotere ndị niile ndị kwaya ọrụ buru ya ekwukwu ebe ahụ ndị ICMO ndị ICWO ụnụ mara ụnụ niile ka anyị si eje ka anyị kwado maka ya. Ndị nne na ndị nna ha na-eji edo ya esi were ji ọnwa ihe ha chetara ha gwa anyị ọ bụrụ na o nwekwanaghị anyị amalụ na anyị aka afụzi onye ọbụla ebe ahụ. February 10, 5 p.m. by Archbishop Jose Gomez. I wee na-elotakwa Igusa Convention ka ara anọ ebe ọ ga-abụ bụ na Chicago. Ọ ga-abụ na June 27 to June 30. Chicago ka ọ ga-abụ. Flyer ya dị na bọọdụ ma hotel ma airline hapụ nọ midway with the closest all the 9 miles to the hall ebe ya eme ihe the hotel ya eme. Ha nwere hotel abụọ. Ihe gbasara maka ya ajụjụ niile ọ dị na WhatsApp ndị nne ọ dị na WhatsApp ndị nna. Flyer ya dị na bọọdụ ebe a. So ihe ọbụla gbasara ya ịmalụ ndị ya akpọ ka ịjụta. Nya emere nzukọ ọtụtụ ndị ebuku ego hotel so ka ụnụ mmadụ ka emebi ya ozugbo nke gbasara flight. The earlier you book, the cheaper you get it. If not, you get a last minute ịmaka o si wee dụ imebi ya. Ọ bụ June 27 to June 30. Friday anụwa anyị amago n'ọkụ ya anyị mara onye otu anyị. Friday anụwa February 2nd ka anyị na-akwa mmasị na nna anyị ukwu akpọwa nna anyị ukwu na Igbo Katọlik. Ihe akụ ya ka ome kpọọ mmadụ abụọ na-etọ ụzọ n'ime ha. Celestin ebe egbule anyị maara ya n'ụzọ dị iche iche. Ọ bụ ndị otu ndị nna nwunye ya ndị otu ndị nne ebe ọ bụla anyị na-eme ihe n'ụlọ ụka osi ike akpọ ya mgbe ọ nọ ndụ. Ndị Catechism ọ nọ na ya. Legion of Mary nye abidorie. St. Vincent de Paul nye abidorie. Ọ bụ na onye nnukwu mmadụ na Disachi Diocese wee bụzie nwanne anyị nwoke onye otu anyị nke rapụrụ n'oge ọnwa Novemba.
nke a bụ n'oge ọnwa Nọvemba. Anyị ga-aga ụka kwaa ya kwanyere ya ugwu ya niile Fraịde anụnwa 7 p.m. akacha ụka ebe a ma ndị kwaya ma ndị naịt ndị ọbụla o metụtara ka anyị nọ ebe a n'oge ka anyị kwanyere ya ugwu ya gosikwanụ na mgbe ọ nọ ndụ ọ bụ onye otu anyị n'ụzọ abụ n'ụzọ ka anyị kwanyere ya ugwu ahụ ka anyị pụta n'igwe ndị ukwu ọchị ebe ọ bụla na-abịa na-akpọsịsị ụlọ ka ọ ghara ịbụ onye dara mba na-asị ụbọchị ahụ na ọ bụ ụbọchị ọrụ February 2nd 7 p.m. ebe a youth and young adult we all involved. Emechaa anya ebe a anyị agawe na CMP Hall were message celebration of his life. Onye nwere ajụjụ o nwere ike jụọ m nwee ike kpọọ Innocent Ọbụbụa kpọọ Dr. Amuchie or any of us. Onye ọbụla ịkpọrọ jụọ maka ya ya akọwalụghị ya ọ jụọ onwe m maka na egwu ya. Nọdere Chukwu kpọrọ ume nọdere Chukwu ịmana ịkpọchiri anya ka ị nebe anya ndị nji akpụ ya ndị young adults niile na-edoka afa 2024 members ka anyị nwee ike kpọpụta na ụmụ ụnụ etu a na-akwado ikwusa na ihe niile ka ha debanye afa ha ka ha marụ akọwa marụ kwado ka anyị esi were jee agbasa ụka youth ndị young adult and youth unu nwere kwaya ma agbasa ka anyị ghọta ya. Daalụ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshipers. First time worshipers. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Ọrụ kpọkọta atọ bụ aka. Biko ka anyị kpọpụrụ ndị niile si Naịjirịa nata maka taa ọkụ ha. Ndị niile si Naịjirịa nata anyị na-asụ ụnụ gịnị? Daalụ. Kedu ka anyị si eme? Tata bụ the last Sunday in January. All the January babies, if you are born in the month of January, may you stand. All the January babies need to stand up. January babies. January babies. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear January babies. Happy birthday to you. Kaiko kupalo kwa chukulu wa ina masi tata. Wala maseleni mata. Dalon. Ekene mani ne ezo kana bia wamana ni ne manana Jesus. Onye nwanyị nọ n'elu ụlọ. Ka Chukwu jikere na-egozi unu nna na nwa na mmụọ nsọ. Isabusigo ka anyị lawa n'udo. Hymn number 254.